nne ma na-asị ihe ọbụla ọkụkọ bụ mmiri achị na ọ dị oke mkpa ihe m ji were mmiri ihe na-achịje gwa gị n'azụ ka nga ọkpalachi gị ọkụkọ maka Chukwu elele m ga-anya ote hụta dat na iwe ezigbo nwa adịba na ga abụọ biri dịka di na nwunye ọ ga-akpa m obiọma onye m jiri si m esoro gị gbadogo ka anyị nwee ike lụọ gị mega emega lụọ m ma Chineke gide regres ya gị lụgha na m ụwa ga agbanwene legodu m ile m anya ị ga-ama na ezuru m ka eme ama okorobịa ọma legodu m just look at me ịhụna m enwedị ihe na-achọ n'ime nwoke m na-enwedị ọwa ogologo imi legodu imi ma ahụ dị mkpa ahụ ogologo imi m ugo egburu ka nịdụlụ legodu nke anya ahụ ọnụ ebe niile gị bịa n'ime m lekwa nga m ha n'ogologo agbado agba nwa ikwe ha ana ka m na-aga abụọ lụọ machi mgbanwe ndụ m legodu m anya tago m afụ n'obodo nke ndụ ụwa gba ọtọ ka ụwa ji akwa gịnị ka a na-akpọ dị gị ya legodu m anya ọfụma legodu nwa asa dị ka m onwe otu o si wee ghara mụ na gị na-eme anya legodu m anya onwe otu o si wee ghara mụ na gị elekwana ụdị ajụjụ ihe eke ilu ụdị ajụjụ na-ajụ m ihe eke isi m ajụ na gị m kwesịrị ị na-ajụ gị ngwanụnụ ị nwere ụgbọala mba ị nwere nke a na-akpọ manshọn onwe ụlọ elu ịkwụsara ụlọ elu be nna gị mba ibi obodo oyibo ifenugo n'ugbo elu afọ nnụnụ ifenugo n'afọ nnụnụ mbụ mba nụnụ ka ego ị na-eri ị na-eri ego igwe ị nwere ego igwe mba onwe nke inwe necha nwaada dị ka m ị na-asị m n'ịfụ m n'anya na-agwa m okwu biko bụrụ nke gị jebekwa ahụ hapụchakwa ebe ị na-aga ebe ahụ dịkwa ya bụ ụzọ ndị Igbo na-atụ ilu so the young shall grow ya bụ ndị ogbede ga-emecha too ha atụkwasakwa ilu ọdọsọ ihe ọma akwa azụ ọ bụrụ na ikwenyere m na-aga abụọ I relate chịkọta aka push the future forward maka Chineke gide igret ya ihe ọma kwụta azụ nwa mgbe nta ihe ọma eme ihe ọma akwụ n'azụ ọkwụ n'azụ ọkwa ya abụọ m afọ m abụọ ihe ọma akwụ n'azụ ihe nchọ bụ nke kwụ n'ihu nke kwụ n'ihu ka nchọ agwazina m na ihe ọma akwụ n'azụ mbọsị je kpakọtasinye mgbe ego gaa bịakwutezie ma hazie gị gwa gị otu anyị si ahazi ya m ego bụọ ịbịakwuo ebe na-asị m ihe ọma akwụ n'azụ ọnụ ụgụ dị ka nwoke ibi ịkpọchi ihu na-asị m n'ịpụ m n'anya taa bụkwa gị first and last bọsị na ikpeazụ ya bịakwute m ọzọ bịa gwa m obere ya anụ mpamadị akwọta asị bịa bute m ebute gị saa bute m ebute ma m sọ ibu m n'ozu agaghị ebu ụzọ ala ịhụla ga pams ama ebula aṅụ n'ozu ewele n'iwe nunu ọ maka na anyị aga anụ late ya ka njisi ka anyị gbachi n'ike ka anyị nwee ike ịgaru n'oge ewele iwe aga m eme ya ọzọ ruo n'oge a ga-erukwa na ndụ eji ụwa sụkwa gị ọdụ anụ ọhịa nwụrụ anwụ ebe aba anyị ga na anyị gawanụ ma agwa m agawo m ama m ụzọ m ewere ụkwụ m gawa baịganị ka anyị gawanụ ịhụla ọgba tum tum gị ya nwebede accident onwere ihe gaji eme m nọ maka gịnị lekwe m anya n'ihu I am thoroughly guided bịa banye na anyị gawanụ biko ndị mbụ gara ije ga gbuo okwelu ewele n'iwe nụ